iji wee kwalite ezi ọlụ na ịkwalite alụmọlụ oyibo na steeti a ụlọ ọrụ ministri na-ahụ maka ikpe nkwụmọtọ na Anambra steeti achịkọbago ọgbakọ ọzụzụ dịka ha na-adịbe enwe kwa afọ ọbụla agba nke afọ anyị nọ n'ime bụ 2024 maka ndị nọ na ngalaba ikpe nkwụmọtọ. N'okwu ya banyere nkesa ikpe nkwụmọtọ n'okpuru ọchịchị gọvanọ Chukwuma Soludo na-emepe ya bụ ọgbakọ ọzụzụ, Attorney General na Kọmishọn ikpe nkwụmọtọ na Anambra steeti Ọkammụta Sylvia Ifemeje agwakọ ndị sonyere enu ka ha kwudosie ike n'ọlụ dịịrị ha na-eso usoro kwesịrị ekwesị ga na-enyere ha aka ede na-agbasapụ ikpe nkwụmọtọ nke ọma na steeti a, ma gwa ha ka ha were ihe ndị ha mụtara na ya bụ ọzụzụ na-enye ha were ya wee kpọrọ ihe hazie onwe ha nke ọma nye ndụmọdụ otu kwesịrịnụ ma bụrụ ọpụrụ iche na ngalaba ikpe nkwụmọtọ. Joseph Egbeọcha gara ya bụ mmemme wee wetara anyị akụkọ. Ifemeje kọwara na gọvanọ Soludo abụrụgo onye sitere na ndọrọ ukwu ya na ndị ụlọ omebe iwu nakwa ụlọ ọrụ na-ahụ maka ikpe nkwụmọtọ wepụta iwu dịgasị mkpa maka mmepe obodo ya nakwa hụ na ikpe nkwụmọtọ bụ nke a na-enye n'egbughị oge na steeti a, bụ nke o gosipụtara site na mbinye aka o binyere n'akwụkwọ iwu ruru 11 na nso nso a, ka ọ na-ekenezi gọvanọ Soludo maka imejupụta nkwa o kwere n'ebe ọ gbasatara ikpe nkwụmọtọ na steeti a, ka ya bụ kọmishọna nọrọ kwukwa na gọvanọ abụrụgokwa onye na-agba mbọ ịhụ na ebe ndị ọrụ ikpe steeti a na-arụ ọrụ bụ nke nyere ihe a chọọ ma bụrụ nke na-akwalite ọrụ aka ha, bụkwa nke pụtara ihe na nrụgharị a na-arụgharị ngalaba outstations nke ya bụ ụlọ ọrụ Ministry of Justice. Na ntụnye nke ya ka onye ji ọkwa permanent secretary na-ahụ maka ya bụ ụlọ ọrụ ikpe nkwụmọtọ bụ barista Ndereka Onyekwelu nọrọ gwa ndị ahụ bịara ya bụ ọgbakọ ihe ọmụmụ ka ha gbaa mbọ na-ejikọ aka n'ọrụ ma jụ ihe ọbụla metụtara nnupụ isi iji hụ na ha nwere ntụrụugo n'ọrụ ha na-arụ ọbụladị nke ha na-arụrụ steeti a. Na ya bụ mmemme ihe ọmụmụ otu ụbọchị, Honorable Justice David Onyefulu nke High Court 3 Ọnịcha, barista Michael Ike bụ onye jibokwa Solicitor General nakwa Permanent Secretary ya bụ ụlọ ọrụ ya nakwa dọkịnta Uju Okoye nke sitere ụlọ ọrụ Anambra State Ministry of Health bụ ndị nyere nkụzi na ya bụ ọgbakọ. Ndị nọ n'ọkwa Senior State Councils Gịnịka Olisa nakwa Ifeọma Nwigwe kọwara na ihe ọfụ ha mụtara na ya bụ ọgbakọ bụ nke ga-enyere ha aka ịkwalite ọrụ ha na-arụ, ọkachasị ọrụ ha na-arụ nyere steeti a. A nọ na ya bụ ihe ọmụmụ nye nkwanye ugwu otu nkeji nyere ndị otu ọrụ ikpe ahụ nwụgoro anwụ ya nakwa ndị nwunye ha, ebe emechaziri otu onye ụkọchukwu nzukọ nsọ Katọlik bụ Reverend Fada Ejike Nwankwọ duzie ndị bịara ya bụ ọgbakọ na ekpere iji chịkọọ ya bụ mmemme. Site n'Ọka, abụ m Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.